anyị nọ n'azụ ọ na-eme n'azụ anyị nọ n'ihu na onye sị na anyị agaghị adị ọ ya ha adịkwa onye sị na anyị ga-adị ọ ya adị anyị ga-abụ aka na-enye enye anyị ga-abụ aka na-ayọ ayọ anyị gbukwa n'ihu anyị gbuta mma anyị gbuo n'azụ anyị gbuta mma na onye sị na anyị agaghị adị ọ ya ha adịkwa onye sị na anyị ga-adị ọ ya adị onye chọọ mgbu anyị eburu ụzọ gbuo ya na onye nwụrụ anwa dịrị ekwu okwu n'okwu ekwuchara ṅụọ iyi obinigwe isi na iwe nkara abụrụ enu nwere ike gwe n'elu igwe nke ngozi n'elu nwere agozigwe n'igwe nke njiri iwu igwe onye amụma n'ibe nji wee bịa ụwa ana m ayọ n'isi anyị n'ebe a na onye tọrọ ọjị ya atata ndụ onye ya dị n'ahụ ya ana ebe anyị jevelasi anyị mba anyị jechighị aza ga na-ata anyị anyị ga-agba aka na-enye enye anyị ga-agba aka na-ayọ ayọ anyị ga-awa ọchụ ọmakwa n'ọkwa n'ime mmụọ ka a na-eme wee na-ayọ bụ Chukwu okike abịa m na-etu ihe anyị si wee dị n'iche n'iche etu okpukpe akpa anyị si wee dụ ịma nkere akpakachi onye mee nri ya ndị anaghị agba moto ha ga-agba moto n'obodo a ndị alụbeghị ụlọ na ha ya alụ n'obodo a anyị ga-abụ ndị eji ama atụ na Cote d'Ivoire wuru ndị eji ama atụ na Naịjirịa wuru ndị eji ama atụ n'obodo anyị dị n'iche n'iche ndị na-azụ ahịa kọstọma na elu kọstọma ndị na-arụ kọntrakt na elu kọntrakt ndị na-arụ ọrụ oyibo promoshọn na promoshọn obinigwe ya ya ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị anyị zụcha ụmụ anyị azụwa anyị obinigwe ihe anyị ji wee gbakọ ebe a ọdụ mma maka ndị Igbo obinigwe nye anyị amamihe nye anyị obi ndidi anyị yi eji wee laghachi ndị Igbo wee chia ha ọfụma nakwa n'isi prezidenti Igbo Union ibe anyị na-ayọ obinigwe n'anyị ya amamihe nye obi ndidi na nchi ndị Igbo adịghị izi wee na-ayọ gị na Cote d'Ivoire anyị nọ anyị adịla anyị mma onye ozubere iwe ọjọọ anyị eme n'obodo a iwe ọjọọ akụ ya n'obi na Cote d'Ivoire anyị adịghị anyị mma etu a ka anyị si ayọkwa na ala Igbo niile ya adịghị anyị mma onye chere ihe ọ ya eme ndị Igbo ọ na ụlọ eghe teta wee na-ayọ n'isi ndị kabinet ogologo ndụ na ahụ isi ike na-ayọ n'isi ndị ga-ekwado nchi echichi ogologo ndụ na ahụ isi ike wee na-ayọ bụ Chukwu okike abịa m na-abịakwa n'ele anyị na Cote d'Ivoire wetara anyị udo wetara anyị ịfụnanya wee na-ayọ bụ Chukwu okike abịa ma na-abịa n'ọjị ahịa na-anọ ndị Igbo na-abịa n'ọjị ụbọchị na-anọ ndị Igbo na-abịa n'ọjị elimi ndị Igbo ji agụ ahụ na-abịa n'ọjị wee kpọkwuo Elohim kpọkwuo Shaddai kpọkwuo Yahweh kpọkwuo Yeshua wee kpọọ Chukwu okike abịa ma na-abịa taa ọjị a ka anyị taa ya n'ibe n'afọ Chukwu okike abịa ma ezi Igbo niile John nke a gbakwa agbakọ ise ma mechie m mba ka anyị ihe a na-ebulie ka ọ taa ọ gwara ihe mmụọ ka anyị na-eme na na-ebulie n'ụlọ ya atọ ọchị
Ibe mmụọ ka a na-eme. John, iwetọrọ